Yeah, come on, some kids said we were there. Who kind of there? Then the Bukiru. And Menene Hamu. And Menenu Munem, who won't want it to me. The Bukiru can see a book. When you were, my name is David Bobna. What I told you, I called. When they were at Menenu Munem, Mumma, a humble Odoziako, Okuchuku, Okafo. Nambawa Ànyi N'oriaa ịgwakwa ihe anyị na-akwado ime mana igwazi ha ana na-ekwusi m wee kwuo nke m ọ na-eze biko na daalụ nụrụ nne ndị be anyị afa m bụ Igwe David Okafọ nke eji agbalụsịa ngede wee malụ daalụ nụrụ nne biko nụ ka Ànyi N'oriaa onye ka anyị bịa ka Ànyi N'oriaa n'ụbọchị taa anyị ga-emetụ aka n'ihe dị iche iche tụmadị ka o si wee dị n'ezinụlọ ka ife bụ ọrụ nne na nna n'ebe ụmụ ha nọ n'ezinụlọ maka ọtụtụ oge anyị na-aghọta na ọtụtụ ndị a na-enwe efe inedo ụmụfe anya ọ bụ na inedoro ụmụ ha anya ya dịrọ n'ife fa na-eme ihe ama mgbe fa ji wee kapụwa mgbe fa ji wee jebe n'ụzọ ọzọ mebe ife kwesịrị omume o nwere akụkọ na-akpagharị n'ikuku na-akpagharị n'ụwa niile nke aka anyị batara n'ime ọ bụrụ ụmụaka nọ na ụlọ akwụkwọ na otu nzuzo na otu dị iche iche Odoziakụ efunya bụ akụkọ afụkwa m ya ịma na a sị na agwa onye ofu onye furu na ọ na-aghọrọ eke anyị ga-eje ka anyị kirie ya bụ akụkọ ọ bụ na anyị kirie ya anyị ncha nachiata azụ anyị akpa nkata kparịta nkata otu ya bụ ihe si wee mee maka otu nwa okorobịa bụ ihe gara na ụlọ akwụkwọ ebe etinyesiri ha niile akara n'aka na abụ ọ nke a gosiri iji mara na enwere ndị nne na nna na-efuru ụmụaka ha anya ka anyị si etinyere ụmụaka anyị na-eje akwụkwọ anya maka ụmụaka niile a nwere akara ahụ n'aka ha na abụ ọ pụtara na ụmụaka niile na-eje akwụkwọ ebe ahụ na nne na nna ha ahụghị ya bụ ihe akara ha n'aka a sị na ha jiri banye ime otu nzuzo ahụ ha nọ n'ime ya bụ na anyị ga-eje ka anyị kirie ya bụ ihe onyonyo nke nwa amadi ahụ sere ọ bụ na anyị kirie ya ụmụ Igbo anyị ncha niile na-atụnye ya ọnụ maka sị na nnukwu ọma mmiri ọnụ ọgba ụfụfụ ọkwa ebe anyị ọnya bụ mmamịrị Odoziakụ maka na ihe mmamịrị n'okwute o nwere ike m ya gbọ n'ụfụfụ si mere anyụkọ mmamịrị ọnụ ọgba ụfụfụ o nwere ndị na-anyụ mmamịrị n'okwute ọ bụrụ na unu nye mmamịrị n'okwute ọma agba ụfụfụ mana anyụkọ mmamịrị ọnụ n'ebe kwesịrị ịnyụ ya ọ ya agba n'ụfụfụ mana unu niile nyere n'okwute ma n'elu taya ị na-achọ ka ọ gba ụfụfụ n'elu ebe a mba ndị be anyị ọnya bụ ife ka anyị na-asị ka unu soro anyị ka anyị nene ya. Alright, so this is the snake bite. Now, count the students. There are 61 here we have here in this school. Alright, now we have these children are below 15. Some of them are 15, 12, 8. You know, and this snake bite is is an session they do in the school. So if you join and you are initiated, you have to go and initiate somebody else, and then you are given instruction that anybody who insults you or beat you, you have to report to them. Children who then they will now send people to go and beat that person. So how did this thing happen yesterday now? A male teacher was almost beaten by a little girl, 14-year-old girl yesterday in Asaba here. You know, I don't want to call the name of the school so that they won't say I want to destroy somebody's business. But after this video, the Ministry of Education, we have to get involved to see how they can stop this thing that is going on now. Now, this thing happened not only in this school, it happens also in West End. In West End, it's West End Secondary School, Asaba. So now, check their fingers. You will see those marks there. All of them have this mark. It's called the snake bite. It's called the snake bite. Check. All of them have the mark. Now, what you see here is more than 61 students. Children, 61. Now, this one own. He said they scratched him there. After 3 days, there was no injury. So they had to turn his hand.
the other side, you know, to give him that mark with paper. They use ordinary paper to, you know. So I even have to experience it. Now, see the video where I have to experience this thing too. I said, please initiate me too. Let me see how it is. And when the girl placed that paper, this paper on my hand, it was very, very hot. But I didn't get any injury. So the girl said, if after 3 days I didn't get injury, they have to give me another one again. You know? So now, who gave you this mark? She said somebody gave her. That one girl gave her the mark. And the trend continues. All the school. And this happened inside the classroom. You see the marks? So they are 61. It's not just ordinary injury. Some persons have this injury as ordinary, but these ones are not ordinary. So people who are saying on the comment section that it's ordinary injury. It's not ordinary injury. It's not snake bite. That's what the students, that's what they said, you know, is the name. So please, check your children and start asking questions. Then some students said their brothers did the same thing to them at home. Makana sina ajonwa asina nne ya zuru ofuma mana nwa bulu ezigbo nwa obulu nna muru mana obu na nwa bulu nwa ora ka ise iburukwu ife abuchakwu ya ka ichọkwo ebunye ya n'isi obu na fugo igwe David chelu mmeche asina nwa bulu ezigbo nwa obulu nna ya muru mana nwa na abụghị ezigbo nwa bụ ajọ nne ere ya ma na ajọ nne zuru ya nya bụ na ọrụ a dịla anyị bụ nne na nna nna na-enerukwa anya na-etinyerukwa anya obele mana ndị nne ka nna agwa ngwasị anụ ndị nne gị wee wegoba ndị nna maka na asị na gị bụ nwoke gwa ha ha ga-esi otu isi wee gwa ha mana ihe nna ya bụ ndị nna anyị niile biko nu dododo ka anyị tinye ya n'ebe ụmụaka anụmanụ ha gachaa akwụkwọ nata ka anyị wepụta ohere mara ihe ha dere n'ụlọ akwụkwọ ha mara otu ha si wee mụọ ihe ha mụtara mara ma o nwere onye na ha lụrụ ọgụ mara ma o nwere otu ha si je na otu ha si je site na onye nkụzi ha site na onye isi ụlọ akwụkwọ ha wee ruo n'onye nkụzi ha wee ruo n'otu ndị ya na ha na-akpakọ maka ndị ha na ụmụaka na-akpakọ nwere ike ịgwa ha ihe gbasara ihe otu nzuzo anyị na ha mfe ụmụaka gwara ibe ha ka anyị meghe dị otu a mana ọ bụrụ na anyị na-etire ha anya mgbe ọbụla kwamgbe ị ga-ama ihe ụmụ gị na-eme n'ụlọ akwụkwọ i were egwuregwu na-akpasara ha nkata ọ bụghị mgbe ọbụla ka eji ịtarị apịa ụmụaka maka ị nwere ike pegidezie ha egwu gị atụba ha ọ bụrụzie ndị iro ka ha na-eje akpọsara ihe na-eme n'ime ndụ ha o kwesịghị ịdị otu a ya bụ ndị ụmụ nwaanyị anyị maka ofu okwu ka a na-abụ egbu onye ma ihe ọfụma ọmụta biko nụ ka anyị nọrọ n'ụmụaka anyị nso kpọkọta na ha nso ma ụmụ nwoke n'ime ha ma ụmụ nwaanyị n'ime ha ka anyị wee nwee ike ịzụ ụmụaka zụlite ha n'ụzọ Chineke n'ịtụ egwu Chukwu na imekwa ka ha gụọ akwụkwọ gụọ ya ọfụma nwee ike mee gịnị nwee ike wenatakwara anyị ihe bụ nke ndị oyibo kpọrọ good news. Daalụ na ọ ga-adịrụ na mma. Unu afụgono ka Odoziakụ ọkụ Chukwu nna anyị ịkụ anya bụ okwu ka o si wee kwesị ịdị maka na ị na-anya efu na ka ndị nkụzi si wee debe ife n'ụlọ akwụkwọ fa debe na ụbọchị ọbụla ụmụazị bịara akwụkwọ na ụmụ ife a ya enyefa nke nne na nna ya enyefe aka wee mee n'ụlọ n'agbanyeghị kwa na nya bụ ife bụrụ ife dị ofele maka na ikwugharịsị ị na-anata nwa ya sị na o nwekwa n'ụlọ enyefe ya eme n'ụlọ ife ndị nkụzi ofu ife na ife ndị nkụzi ji were eme nya bụ ife bụ ka anya nne na nna wee rugodi n'akwụkwọ malụ ka ụmụfa si were eme ọ bụrụ na nwatakịrị a jere akwụkwọ na o mebesi ife ọ chọrọ ime na skuul nnaba na ụlọ akwụkwọ mana ka anya nne na nna wee rugodi n'akwụkwọ fa kafa wee fụ ka ụmụfa si were eme na kafa si were aga etu akwa o kwesịrị na nne na nna ya azụ ụmụfa kafa bụ ndị ya na-agwafe ife ọbụla mmadụ melụfa ma mmadụ gwalụfa ma mmadụ kwuru kafa ghara ịbụ ụmụazị ya na-esobe ife ọbụla mmadụ gwa ha n'irosi ekwekwana ka nne gị na nna gị nụ nka ekwekwana ka onye anụ nka fasị mba na mma ewere ife a ụnọ nruo ka m gwa nne m gwa nna m nakwa ife onye dị etu akwụ maka na ụmụ anyị bido sobere anyị ife zo
anya bụ na anya rem ọfụma ya ma oge faba dịka udo otu a efu ka o si aga ọbụla ji ife mana ọtụtụ ụmụaka na-atụ nne fa na nna fa egwu nye kpatara na onwere ụzọ fa ya esi wee gwafa ife fa na-agabiga na ka o si wee dị. Ọtụtụ ụmụaka bụ ndị ya pụta n'ụzọ onye fa amarọ na ndị ewere ife nyefa selfa rie ebe a ka esi erite amụsụ ebe a ka esi were abanye n'otu a n'ụdị ọbụzọ a na-enwere onye ma o kwesịrị na ọ bụ na enye mmanya ife o were ya wenataruo n'ụlọ ọ sị nne m nna m nekwo ka m na-aga nwa onye nyere m ife ọmasị ya bụrụgoro onye fama nye bụ ife bụrụ ifefa ya atọgo ozugbo bido ribe ọmụtụ ya bụ na ndị nkụzi nye ya n'ụlọ akwụkwọ iwetagodinu nne na-enye ife anya kpekpu ya ekpere ọ bụ nọ nke kwesịrị na fa ya eri ọ bụ nke kwesịrị na fa ya eri atụ ya n'ebe a na-ekpofu afịfịa. Ya mere na nnukwu ọrụ dịla anyị dịka nne na nna na ezinụlọ anya anyị ọ bụ na anya anyị pụọ n'ebe ụmụ anyị nọ na ifefa na-eme n'ezie ebe a ka anyị esi wee na-enwe ụdị akụkọ na-abụ akụkọ dị mma na ntị na ụmụaka bịa edebesi edebe akafa eweta ife agwọ kọrọ eke ifefa kpọọ ya atụnyesị ya n'aka ụmụazị niile na onwe ndị nọ n'afọ 10 mgbe ka ịfụzi ebumnobi na nkasi obi enyefe bụ na ọ bụrụ na ịnọ n'otu a aka ife n'aka na o nwere ife mmadụ ọbụla ya emeghị kpetazie nwa dị arọ 14 nwata nwaanyị ji wee jekwuru onye nkụzi ka o tie onye nkụzi ife ifuru na obi esighị ya ekeri nne o tie onye nkụzi ife ọ nata n'ụlọ o tie nne na nna ya maka na o nweghị ife akanye ya n'aka wee gwa ya na ike niile dị n'aka ya o nwere n'ife mee anyị abịa ọgụ unu na-anya n'afọ na onye ji anya bụ ije nke marụgodị ka ife a si were aga si tinyegodi n'aka nke ya ka ya fụ ka o si were aga egwe tinye osi na akwụkwọ nkịtị o mana nye bụ akwụkwọ bịara ele ọkụ ọ gịnị ka etinye n'ime ebe ka esi wepụta omenala ebe ka esi bute ife a o si na n'ụlọ onye ọdụzi a ka ọ na-adị nka ọtụtụ ndị nne na nna nọsi n'otu nzuzo dị iche iche na-ewerekwa n'ụmụ fa tinye n'ife a na-ịma ama wee kwesị efe ka fa bazie jeje kụta azụ n'ime ụwa dịka ndị na-eje ụka si eme maka enyeghị okwu Chineke ịbazie n'ụwa wee je kụtara Kraịst azụ. Etu a ka ndị otu nzuzo zosiri ezo otu ime uchichi ibe dịkwa otu nzuzo maka na fara aga n'ebibi na ọrụ abalị gaba gị aka maka nyesi ihe ọ bụ na ife na-eme dị mma anyị akpọpụ otu nzuzo faya na-ezo ezo. Biko nụ na tụsara anyị ozi a ọ bụrụ na ị na-afụ ihe anyị nkata anyị na-akpọ ugbu a biko nụ ụmụ Igbo ụmụ ọma tụsara na anyị ozi a itinye aka n'ebe ahụ ịpị aka n'ebe ahụ edere share ishiere anyị ozi a tụsaa ya ka mba ụwa niile ka anyị niile jikọ aka ọnụ mara ihe anyị ga-eme n'ebe ụmụ anyị ọnwekwa anụ ndụmọdụ nwe ma ife ọbụla ị nwere ihe ekwu maka ya ikwuo maka na anyị ike gwụsịrị anyị maazị ebe anyị ga-esi wee kwuo ihe a ka enwee ike mee gịnị ka ụmụ anyị hapụ ịbụ ndị oyibo kpọrọ vagabond ma ọ na ha na-eto asị n'otu nzuzo dị iche iche wee na-abanye nke obere si na nke obere na-abanye na nke nnukwu otu a bifo anyị amara ihe na-eme na ụmụaka ya fụzi ha anya. Biko like ya na ihe a kwuonụ maka ihe anyị na-ekwu maka ya kedu ihe bụ ebumnobi gị na echiche obi gị n'ihe gị nwa na onwe gị ghọtara n'ihe a na-eme ugbu a maka o si n'ụlọ akwụkwọ nka ọbanye n'ụlọ akwụkwọ o si n'ụlọ akwụkwọ nka ọbanye n'ụlọ akwụkwọ kedu ihe gị nwa chere n'ime nkata anyị na-akpa tụsakwara anyị ozi a ka ọ gaa ụwa niile gbaa gburugburu ka anyị mara otu anyị ga-esi wee jikọ aka ọnụ ka ụmụaka anyị hapụ ịbụ ndị lara n'iyi. Biko ndị nne na nna were n'ụbọchị taa kpọọ ụmụ unu oku jụọ fa ajụjụ dị omimi ine na-arụfa ma onwe kafa si buru akpa dị iche iche na ebe etinyesịrị eziokwu ka ọ bụ unu ajụọ fa ajụjụ gịnị na-eme n'ụlọ akwụkwọ unu anụrụ kama ọ nwere ebe ibu onye ebubo ịma na ibo ya na onye ebubo bido zoga onwe ya gwaghị eziokwu maka ọ dị ka ndị a na-edu n'iyi na-agwafa unu ekwukwa na-ekwu na ọ bụ na unu kwuo hei anyị abịa n'ime ọchịchị bịa ebe mmagburu unu no ọ nwere onye na-akwado ịmagbu unu eno gwanụ nne na nna unu eziokwu mee ka nwa gị gwa gị eziokwu ka ife si aga n'ụlọ akwụkwọ ma ebe fa jere ife etu a ka esi were eme
ọtụtụ ndekwa bụ ndị isi adọrọ m ana alara ụmụaka na-egosi ife dị iche iche bụ ife kwesịrị kafa malụ na kafa mee. Biko nne na nna were m nke amalụ na enwe ozi dịla ụmụ ọrụ dịla n'ife anyị eme n'ụlọ dịka nne na nna ka anyị niile wee tinyekọ aka ọnụ dịka ọkụ Chukwu kwuru na mbido. Ọ sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ụnụ anyụ na okwute ụnụ anyụkwara na taya ka anyị nyụọ ya ndọ n'ebe a na-akọ nnidi ka o nwee ike ime ọfụma. Ọ ga-adịru na mma. Otu aka isi weweta nkata nke tata n'isi njedebe, anyị ga-azutekwa n'izu ụka ọzọ maka ka anyị nọrịa. Anyị nọrịa bụ maka nkata ezinụlọ na ihe na-eme n'ụwa kịta, ka anyị ga-esi wee mee ka ụmụaka anyị bụrụ ndị a kụziri n'ụzọ ihe ọma, maka na Igbo amaka. Igbo ka eji wee ka ụwa sụba na Igbo na nwere ihe na-eme. Daalụnụ. Ozi nke a bụ ife anyị na-ewetara unu site n'ụlọ ọrụ anyị nke ndị Igbo Amaka TV. Anyị nwere ọtụtụ ife dị iche iche, nkwado dị iche iche, mmemme dị iche iche nke anyị na-ewe. Anyị ụnụ apụkwana na Igbo Amaka TV maka ọ na-aba emesịa nke a, ọ nwekwa ndị ọzọ anyị na-emekwa, onwe ndị ọzọkwa dị iche iche, ọtụtụ ihe dị iche iche anyị nwere na Igbo Amaka TV. N'ụbọchị taa Igbo Amaka TV bụ nyanwa bụ ọkasị akasị na ife nkiri niile nke dị n'ala Igbo. Biko ka uche unu dị ya, ka uche unu dị ya, uche unu dị ya, asịkwa nke uche gị dị ya, uche gị dị ya, uche gị dị ya, uche gị dị ya, kọmentị kwa maka ihe nrite dị na ya na-abịanụ. Daalụ nụ rinne. Biko nụ ka o mesịa, ka onye nwaanyị gozie unu, ka onye nwaanyị gozie unu.